Led by Media Kofi. Aina Sefarno. Oh yes. The group of anyone.
Ezobos. Hey! I can go our brothers from diaspora, led by Ezakibie, Ugeju, Nipondio by Ninobudo Ibo, Webia, Ayakanegi, Emesia Onogeje Kene Igwe, Iche. Abona Fada, Kenesia Igwe, Ayega Gabaniru, Ona Igwe. No matter, na Chineke no behind him, and everything honor. Na chichi ona chi obosi, na Chineke na gozi. Oh yes. I got gazi niru ni woji, need in charge. Butelo na yoji according to the program. Aga bosi obosi. The consultant extraordinary. Oji candidate in charge. Warian million Pako, Because total announcement history Obosi by Adazi Obosi, Adazi Ndiche, Makanyako is on sale by that stand, by that pavilion. Thank you. History Obosi, history of Obosi on sale. Thank you. Look at you, baby. Oh, thank you. Thank you, sir. Thank you. Jesus Christ, born your wife.
development from the chorus. Ndị nwunye igwe na-aga Ifeabụ anyị nwere igwe dị mma n'ebe a Ifeabụ Praise the Lord. Hallelujah. We bless the land of Obosi and make all Obosi people across the world fruitful and peaceful. Long live Igwe Obosi. Long live Obosi Development Union. Long live Anambra State. Daluno. Thank you so very much. 5PG. Biko ka akọọlụ n'aka that is Barrister Chimezie Obosi ga-akwe ekwe igba egwu ọta. It is a program that is highly symbolic and customary to Obosi ancient kingdom. So biko anyị achọrọ onye ga-apụta n'ọgbọ onye ichie ọbụla kụnye ebe ị ga-eme bụ in and traditions in Obosi here. So anyị na-ekene iyom nwanyị iyom onu ọkụ. Report. Ife Okwuluọra na-ekwu bụ na ọ bụrụ na anyị na-afụ na ndị ichie Obosi ya pụta n'ofu egwu ọta. O kwesịrị eze ọsha oge gbanya ya ka ihe nye mmiri. O kwesịrị eze nwaanyị, ekwesịrị eze ọba, nnukwu nwaanyị tekene ka bịa lụọ gị nso. Aka na ọkpa duga. Hey, orodie. O kwesịrị eze nwaanyị, o kwesịrị eze. Meke ya meke, reke ya reke. Nnukwu nwaanyị, ekwesịrị ejira, nwayọ. Ọkpa edoga. Ọ bụ osimiri maka na ibe dị mma. Wee tie aka nọ wee repụta nwaanyị ma mma. Iyo natara ya nke m. Nnukwu nwaanyị anya ga-adịla mma. O kwesịrị eze. Dị mma. Kedu maka ogidi? Emile akụ ogidi nọkwa n'ụlọ. Ịgba n'ebe a ka m market ya. Emile akụ ogidi nọkwa ya. Ndị kpụrụ ọsha na ama m ebe. Emile akụ ogidi nọkwa ya. Ọsha Obosi. Emile akụ ogidi nọkwa n'ụlọ. Odobo. Agbalagụla akwụkwọ. Odobo. Hey. Mana akwa niile ekwuru ka a na-eme. Hey. Odobo. Rodie. Odobo. Nwaanyị dị mma. Odobulie. Gbabulie. Odomenye iche. Akpadogharị. Nwaanyị eji eje mba. Mmadụ a. Agada gịnị nwaanyị? Kedu maka ndụwa ngwu? Ị na-ekele mmadụ wa ngwu. Nwaanyị malụ mma. Nwaanyị lụrụ ogo. Ọkwụla ọka sịa. Hey! Nwaanyị ije ezigbote oge. Aka kedu ebe ọ nọ? Ugegbe ata osokwa wee bi ije. Ọbịa. Kedu ebe ọ nọ? Ọbịa chọrọ ya. Okwuluọra. Ugegbe ata ọ nọ n'ebe a? Ọ nọ ya. Ọ nọ n'ebe a? N'ebe anya. Ị ga-eji iru ya wee mara ya. Ugegbe ata nwaanyị agalagidi nwaanyị dị mma. Meanwhile, Igwe na ba akpọ the talking drum. Okay. Ndị ọdụ na-aba bata ugebe na-aja afọ ka ọ gụọ.
Betumetu ndidi. Biko mwendo ndidi ndi odo na apata with special envoy. Ladies and gentlemen, the arrival of one of the greatest of them all, most worthy, most indigenous son of the soil, we are honored the Honorable Commissioner for Works for Anambra State, the man who is macadamizing all roads here in Obosi. My dear Honorable Commissioner, Mr. Okoma is here. Mr. Ivan Okoma, led into the arena by the governor of Obosi and the Nigeria. They change the weather. Aye. Balo. Odo Nigeria. Odo PLC. Odo Balo. Health Technology.
n'ụtụtụ. Bike nwayọ nwayọ bịa kụọ ya n'iru. Mmụọ agadi nwayọ aka n'ihu o mere. I can proceed direct me. Okay, Onya Obosi. Chief Doctor Sam Obedato. Nyaganya. Obosi. Nyaganya. That is American style and the American movie. How do you feel? Oh, the American style. We do precision. Swag. Ogini, aka iji for swag wele jente. Ogini me. Hey. Aka Nigeria. Hey. Oga different Colombia. Ogini, wire. That's like all the latest updates. I'm not very sure. Hey. Aka Nigeria. Nico oil and gas. Obia. Dalobi. Video you go. Aba shibiri. Hey. Obia. Egwu na-echenji kwano. Ogini. Hey. Ọba Obosi. Dalo. Okay, say me. Akoji. Mayo. Ọ̀nà àbúrò sí olùkọ́ sí àgbẹ̀kọ̀ ọ̀dẹ́ ìkànnì ẹ̀jì. Ọ̀gbẹ́ni, ọbịa, nwayọ̀. Odu nke ị ọ̀gbẹ́nẹ̀dẹ̀, odu ẹsẹ̀tì ya, odu apụa. Nwayọ̀. Ọ̀gbẹ́ni, tụọ from there to here. I'll tell you.
See?